unoma ọwani mubu na Sunday ato iwaba ọwani mumuro wande gebe waba Sunday ato iwaba mawere ebulokewu eze bila pitana mundoba bira ọwani mumuro wuda jiwachi waba jantulugbo awandeli neba me egwuego awandeli neba me egwuego onye mazagwa ne mapaga chite nezagune nemu wana lo nezagu nemu neba wachogo mi felicha wana lanya lo wana lo nezagu felicha wana lo ezenyi nemu neba me egwuego mebany jaga mayo kamire gworo munzota eba galo gwuna mwiwi mayo kene wedoz rumi runa bamutu sogun weteli mege wusi kancho mamba chovanye acha kwa mmauna mutu sogun ariaba agulunugwo ariaba agulunugwo udamna ariaba na mutu sogun no na gada balili ndi egwu ya ariaba agulunugwo wanya mota kwa baka ne machoma nkiru chudelie wanya mota kwa baka ne machoma mawe wanya ndeze wala totago makanemwe agwandeli no kilimbere gwego mmoje wegu mamwego ni nemune ba wata gwa mala rumeru na bana beluru mokankusi egwe ba mamunu zemechi anamuna mbala gumaza gudi mukobugolo makambe gwozi egwe ba mamu ugebeze nechi dozi anonyare lugo maka ugebeze nechi dozi anesogolu munesala ugebeze nechi dozi biaki ulanyara bialibe munnemwa nemune ba wachogo ni nemune ba wachogo mi wana gudi nacho akarana cho na mode manacho na kwado akarana cho na mode manacho nyekola bolugo nemune ba wegogo mebany nemune ba wegogo mebany rumi runa bana mumma manor milindi mota kwa baka ngozi anegwe na mota kwa baka ọmara onye nwere bụ nyaka egwu na-egwulu ngozi na-egwe na ọtakwa baka o nne m n'ebe ahụ achọgo m nne m n'ebe ahụ atagwụkwa m ọlụ ka ndị ọrụ egwu ni nne m n'ebe ahụ alọgo n'ime mmiri alịba atichedu mmiri gịrịga okwu ihe ezemina pati nwibe na asọmkpali ekele gwụla ekele ajịrịja eba nebe bi egwuego eba me egwuego mu eba anyị nnemwe onye mele waja koja na kpọ mu eba onye mara mi do chọrọ m mmali bịa silivi digo otu ọlụ mbeje idigo na mara mi do jesili mụ na ndị egwu eba mma m ozi mmanya karịa idigo na mara mi do nwere kpọ mụ okwu ibe nnebe bi na achọrọ m ka nuo na eba mma gị na eba me egwuego onye mara mide gu musilivi digo otu ọlụ idigo na mara mide jikwa okpu wee wulugo ka ọlụ idigo otu ọlụ idigo na mara mide ka mkpọrọ na mba eli ji onye mara mide wee kpuli mụ na wee chiri ji wee chisila onye egwu ya idigo na mara mide mesili ya ma o juru ya onye mara mido nwele kpakwacha m n'egwu nchilina idigo na mara mido gwakwulu m egwu ịba mma m n'ụzọ emechi rumiru na bana mgbe mụ na ndị egwu gbololo ọbọ m nwechili naanị m ebe anyị ala ji ọkọngwọ n'izichu keleli m silivi digo n'ọbanja ala ji ọkọngwọ nke na-achị gị dịkwa mma nwanne m ala ji ọkọngwọ n'izichu inako na ndị ilo gị na-abalị gị mba ala ha ji ọkọ nwanne m ma ọkwa egwulu mbọ n'ọdịdị ibe gị rumiru na bana manụ katara m onu ọbịrị na amụ ọja dị mbakwado dị mma ebe anyị mwesi na mma ejelili mụ ọja dị ka mmadụ na-ekọrọ abịa ndị mụ ọja dị abịrị mbeje
elulu mumajade ewezuko mabiri mbetia etlimanu na we umonejuba abiri wajade ijulo babamwe egumone wunandi wala we wogandi wele ne mabawana la jokon wokon okon oko wanem okon oko gaimanimu oko wanem nemu mekale kwezim mwana wame nemu mekale kwezim mwana wame nemwe awandele meje mojedike namade narabia godi gwetiba obama wikina mojago engineer ne ba me egwego awandele ne ba me egwego mweban nemune ba wata okwa molo nemune ba wata umolo meruka nemune ba wachogo me ochimele wanu neche melia na muchebuo ochimele wanu neche melia ena no egum neche melia nuchebuo nemwe awandele ne ba me egwego ni ba me egwego mabany nkati mako na me walimu anyala malo nyemeliwa abala malo nyemeliwa jilipe wo enwa ko ne walimu awanda lino kilimbere gwego omoje we ba mama mebirogo nemune ba wa chogo me nemu onye mojade kan we welidi nambara bia pamumbejan elegi wajade opotopota elegi wajade okotopota mojade orota wajade nwejambare elegi wajade emi bamma mujambare opotopota mojade we bogide mego okali anyaro elegi wajade ruludu opotopota mojade nakatali bulimu na we bolokuku na mmeya bebe nwanne wo mikemu we pelu no manye na ma we maro mi do na ma lusi bislezi ina ze we abia we baro mi do ina ni zabaga no na bali munezi kereo na me we baro mi do na ma lusi bislezi we baro mi do ina bia ayi jamu dire wanya mwarai mane mapage noduko amulina mwarai me okana kem okana yoruba okana kenji mweba obidike na keme obidike kem obidike kenji obidiku borocha nude jedika eba me egwego mweba nemu mekele osinge wadam rumiruna bana megulumuna marolo tokuno kalele muba ijoma wanya ni gwime pamu kambia mbarambeje wanya ne mu gwime ijoma wabamu wane we mike muna muya adilili no otuwe wanya mu gwime ijoma wanya mu gwime kwata onye mu gwime otutu toloje moramido to ijama onye mu igwime we bulu no jaje ndi ohwa bi onye mwaramido mbulu na tamai rumiru na bana mai eje ni malome na madenia neni wanya malome abe okwe abe na malome kenele mi mochende nemune ba wata umalo nemune ba wata umalo rumiru na bana munu manna kalobi adena malome abiala awandele ne ba me egwego onye malome agulogwa begisa wetele nwanne wo mikemu abiala ma keneli ma biala na lome nemune ba wata gomi nemune ba wata ukwane malo nemune ba wat megan ka husegu nemwa rumiru na bana mune kwani ndidi meta asolomanya chale anu yagu
ọkanwago na nwe na-eyiri akwa chala nwe ya agụ ọkanwago ka nnaligoda ka nje gwolu m ebe anyị ogwu chala nwe ya agụ ọkanwago golufanu nyenye gwe uze mechi nkọlọna chala nwe ya agụ awandele na ịba me egwu ego mebe anyị nne m na ebe nwata ụmụọlụ nne m na ebe nwata ogo mmiri nne m ọ na-eto akịlị nnekene ekweze nnekene nọ na gada na-abalili ndị egwu nne m na ebe nwa ogo mmiri nne m orimili nwanne enu o nwetara m ọgwụ begana bụ na begili ọ sị na ọ bụ egwu gbamụ odigbo akwa bọkwa nagana m ọrọlụba emesie ikenenu m nne enu orimilio nne enu orimilio awandele na ịba me egwu ego ma ebe anyị mụ na-egwuru ndị nwere ọ bụ na egwu ndị nwere ibe ọ na-egwuru m ebe anyị ndị okoko osilo na nwanne eze dịgwe nwali ọba ụlọ ọma mekele ekwezigwe n'imuni nwanne eze dịgwe nwali ọba umekele ekwezigwe n'imu mmatọ na-egwu ụlọ ọma mekele ekwezim mọ na-egwu ome ọka nwụrụ na ịba mmachi m nne m na ebe nwata ụkwanị m ọlụ ka akwụsị egwu nne m na ebe nwata ụmụọlụ mmadụ nya bịa ego ka mmalị agwa ndeli na ịba mụ na m ebe anyị olu ego ada nwanne Pita enyi mmanwụ egwu m na mma agba na ibisa nkili m dị mma ka nkili enyi ndị mmuchu meje ndị eze mma ọnọkwuo nne m igwe biko obere chiwe nwa agwụ na-eyi agwụ ka nwa dibie nwa agwụ na-eyi agwụ ịga ebe ike ka nwa dibie anyị gaga m ebe na eje akala echigolu m na ababana m awọzi ahụ echeketara m ndị dị meja asọrọ m anya ka obi dị m obi nwere ịbalị ije wee na-alụsi juru ibe eze mmụọ eze nwe obodo ka mmanụ m ọya baide m anya ike ju eze mmụọ onwanya na-ajụ na abịago ọmasue tentemwe agwa ndeli na ịba me egwu ego m ebe anyị nne m na ebe nwata ụmụọlụ onye mụọra anya mere mgbe ibe egwu n'ụzọ ebe ka agwalụsegbo nkili na mụọra ime ekele elimu ọzọ silo n'ikwu nne m na ebe nwata ọgọ mmiri nne m ma wụlọ onye mụọja dị ole ililie ma wụlọ onye mụọja dị ole ili ma wụlọ onye mụọja dị a na-eme achọ mma nne m na ebe ahụ achọ ọgọ n'ime nne m na ebe ahụ alụ ọgọ n'ime ka ndore egwu oke na mgbe eze dịka na-eme achọ mma oke chuwu egbo onye mgbe eze dịka ekelere m udu aka abịa kotomi na na-eme achọ mma ụmụ udu aka abịa kotomi udu aka abịa tụlọda olugbo nne m na ebe ahụ achọ ọgọ mmiri nne m onye mele ịba ka ebe a na-egwu m ebe anyị onye mele ịwaja ka ọja na-akpọ m ebe anyị nne m na onye mele iwudu n'udu akpọgo gị agị na-ese okechu na mma eze agwụ na akwụala inu ego gbue nne m na ebe ahụ ata ụgwọ n'ime ọlụ nne m ọkalusi nkweli na akụkụ nya ka nkwele arize enwe igbo ọrọmọbịa n'ibe na-ekeri ime nwa m erumerụ bụrụ na ọkọ ọgwụ alụsị ndị nna mgbe n'iwe ike mgbe atọlị m ọsọ n'izu agbagolo egwu nne m na ebe ahụ achọ ọgọ mmiri eze biri abire ịma na ogolo mmadụ mma na agwụ dị n'iru ilusie ike n'eli m nwanne eke na ọtakwu akpako ekene na ekene m ọtakwu akpaka na onye akpali mbere kwurere nwere aja arụ ugbo eze biri abire ilusu na ikeneni m ọgọst na nwali ọba ọkwụrụ ọka nwali ọba ebunike nwali ọba onye mụle nwanne m ọgọst na nwali ọba onye mụle nwanne m ọgọst na nwali ọba
eze bilobire iye kene ekweri mogas na nwale ọba ọkwụlọ ọka nwanne m samano nwa bisi adị n'ije na-ekere ọga abisi nwa bisi adị n'ije na-ekere ọga agwa ndeli na ịba m ekwu ego mwebe anyị rumiru n'abana m eluka egwu ya alụkwa n'ime ya mwebe anyị ka ndọrụ oti yawu mmadụ oti yawu okike nne m n'oti anyanwụ ajọ asọ okike nne m na mgbe oti anyanwụ keneli m chiedi agbọgidi nwe zọba chedu nwe zọba agbọgidi oluge agbọgidi onye nwe zọba okike na mgboti anyanwụ keneli m ochie edu agbọgidi ọdịgba nwa bọbịa nago na mọrọrọba onye mọrọrọba ọdịgba nwanne ma abadeze ego odigbo onye agbala nwanne chuma ọkpụlimeli m ndọpụta ma